Hello, everyone. How are you doing today? Igbo mụrụ nze m ọzọ ekele na m ụnụ. Unu emeela mkpọoli. Biko, taa obi juru m n'aṅụrị. Onye m bịara ikele taa n'ozi ekene bụ Gọvanọ Otti of Abia State. Biko ka m kpọrọ Gọvanọ Otti egwu a maka na ọ dị too much. Ka anyị kpọtụrụ egwu adagharịgo. Gịnị? O nwere nkapasị. Gịnị dị? Ebube dike, ibe erikekwe. Who sabi? Who dey maga? Game changer. Governor Otti is the game changer. Yeah. Yes, so yes, so ọ na-emekasị, ọ na-apịakasị ebe niile with development. Gịnị dị? Ife erikekwa. The lion is here. Hey! Zobu, Enyiba, Aba, hey! The lion. Gịnị? Aba Okemba. Enyiba, Enyi. Governor Otti Ibutike. Electrification of the Igbo lineage. Hey! Egwu adagharịgo. Governor Otti leads while others are still fumbling. Gịnị dị? Yes, so. They carry last. Governor Otti gị na-agba first. Electrification, your electrification project. Gị nwe egwu a. Yes, so. Ụmụnne m, anyị bịara ikele Gọvanọ Otti. Electrification projects o mere anyị. If you have a 700 plus credit score, electrification projects gaga na Abia State. Onye mere o ji na-emewu Gọvanọ Otti. Sometime in the past, we talked about electricity challenge. Sikaile, the first governor ga-enye anyị ọkụ 24/7 n'ala Igbo. And guess what? Hey! Oke nwa Igbo ji eme ọnụ. Gọvanọ Otti, he broke that record. Hey! He broke that record. Anyị si na ome, anyị ga-abịa na Facebook, anyị ga-abịa na social media, mechiere ya akwụkwọ. Ihe m bịara ime. And nke a bụ mbido. Anyị ga-aga kwadote. Ụmụ nwanyị Igbo na-ekele Gọvanọ Otti. Ọgbakọ ụmụ nwanyị Igbo na-ekele Gọvanọ Otti. Ụmụ nwanyị Igbo Global Network na-ekele Gọvanọ Otti. Igbo zuru ezu na-ekele Gọvanọ Otti. Maka ihe anyị mere. Hey! Anyị si na ọ ga-adịrị gị mma n'Eke. Ọ ga-adịrị gị mma n'Orie. Ọ ga-adịrị gị mma n'Afọ. Ọ ga-adịrị gị mma na Nkwọ. Ndụ gị bụ echi anaghị agwụ. Ebe ị chere si ka ihe ọma ruo ndị ụmụ anyị, ụmụnne anyị na-Abia steeti, ka ihe ọma ruo ha aka. Anyị si na ihe ọma ga na-akọrọ gị aka n'ụzọ ụtụtụ, ehihie, abalị.
maka na ịbụ gọvanọ afọ ọma. Gọvanọ Otti, ịbụ gọvanọ afọ ọma. Gọvanọ afọ ọma ka ịbụ. Gọvanọ afọ ọma nọmba 1. Chere ka m kpọọ egwu ọzọ. Obi na-eme m Paulina na-eme m aṅụrịka maka na anyị nwere ndị dịka gọvanọ Otti. Ọ wụghị pụta na-asị nye gị ọchịchị enye gị were eme gịnị? Ụfọdụ enye ha ewere efonye n'akpa ha tinye ya na back pocket na-abụkọsị ego na-ebu ego ihe ebuchatara. Mana ndị dịka gọvanọ Otti ịma how long ọ nọ n'ọchịchị, mana lee ihe ọ na-eme. Lee ihe ọ na-eme, ihe a hụrụ anya. Dị mkpata akị abịa ahụ ikpo nchara. Ọ bụghị makwa ndị anyị bụ onye ka ebo. Esi be gị aga be onye. Ihe e nyere gị n'aka, gịnị ka iji ya eme? Makwa ndị anyị bụ ele ndị bụ. Gịnị ka iji egosi dike? Ha si ihe eji amara dike ruo. Egwu echenjigo. Gọvanọ Otti ọ gbanwego the game. He is a game changer. Ọ si na Aba ga-abụ the Dubai of Africa. Na a ga-esi na Aba bido. Unu ma na Aba wo the hobnob of businesses n'ala Igbo. Gọvanọ Otti wee banye wee si na Aba ga-abụrịrị ihe ọ bụ. Ọ ga-aka Dubai mma. The starting point. This is the starting point. Unu wa bụ governors. Unu nọrọ ka na-agba ụrịọ nta ọnụ. Ka na-agba ụrịọ nta ọnụ. But you are a governor. Ị na-agba ụrịọ nta ọnụ. Time gị na-aga. Clock na-eti iki. Echi jee chọọ ndị ga-ebutere gị ballot box. Na ndị ga-abịa juru gị bịam. Ya a na-abịara gị bịam ọ wọk ha. Ọ daba ha. Pụta ka ide ya aha gị n'ebe a na-ede ya aha. Write your name on the sound of history. Historical milestones. Gọvanọ Otti, agị nwe aka. Ịbụ ebe a nọ. Ọ gị nwa bụ gọvanọ ebe a nọ. A na-ekwu a na-eme. Ọ na-eche echiche. What can I do for my people? And not what can I do to crush my people? His own is what can I do to empower my people? Maka na ọ ma na ihe ọ bara de abụghị to warm the bench. Ọ bara to be creative. And ọ nọhụrụ otu o si na-aga. Onye anyị ji wee na-akpọ ya odogwu. A sị na onye gbaa bọọlụ ọracha oroma. Gọvanọ Otti bụ odogwu. Isi na ọ bụrụ ya, ọ ya nwa ka ọ bụ. Ụmụ nwanyị Igbo na-asị Gọvanọ Otti, ịbụ odogwu nwoke, ịkara aka. You are a provider and a protector of your people. Gọvanọ Otti is the provider and protector. Number 1 provider and protector. Governors niile. Gọvanọ Otti mechacha unu ihe. Unu adịka ụmụaka. Unu abụrụ child's play. Because ọ kwadoro akwado wee pụta. Abụghị aga m achị ọchịchị gọvanọ. Eme nke a, enye gị nke a, nye gị nwanne ya. Enye gị si gị mee ihe a, onweghị ihe a hụrụ. Ejula ele nne gị kukororo. Mgbe ị pụta ị na-amanye elu ịmakwa ndị anyị bụ. Ịmakwa ndị anyị bụ, gịnị ka ị na-eme iji egosi na ibu dike? Odogwu abụrụkwa gị name. Na odogwu anyị na-echi Gọvanọ Otti, ụmụ nwanyị Igbo na-echi odogwu kara aka. Odogwu kara aka ka ọ bụ. A na-ekwu a na-eme electrification. Ọwụghịzi eme I better pass my neighbor na-asụchisi mmadụ ntị were carbon monoxide na-ebunye ndị mmadụ ọrịa. Gọvanọ Otti si no more. Na Aba ga-enwerịrị ọkụ 24/7 challenge. Onye ngwa bịanụ ma anya n'aka. Ị bụrụ gọvanọ bịa ma anya n'aka na ọwụ ikwu n'ọnụ bụ ya. Bịa ma anya n'aka na o ruola n'omume. Egwu esetigo game changer.
ị na-ekwu ka ije nweta electrification, ọ na-etinye isi another place. O mego electrification, pass ya ka bọọlụ gbaa goolu, narakwa na-aga another angle. Na aka na-eme warm up. Ndị gọvanọ warm up. Aka na-eme warm up. Gọvanọ Otti gị nwa aka anyị ji gị eme ọnụ. Ịbụ odogwu ichiri echi zuru ezu. A na-awụkọtọ, a na-ekwu ọnụ bụrụ ike aja mbele. A na-ekwu ọnụ efu ekwu, ị na-ekwu ọnụ efu, ị na-akọ aja mbele. We are so proud of Governor Otti for what he has done in Abia State. Go and look at the roads. Now, electrification of the entire state. Separate Abia State from Ndi up NEPA and Ndi down NEPA. Do you know what that means? Ọ bụ nwoke zuru ezu, ị na-abụ odogwu n'ọbụ n'ọnụ. No, ị ga-eme odogwu n'ọnụ, ị na-akọ ya bụrụ akụkọ ndị ajambele. So ndị a bụ ndị anyị jiri biri, ndị a bụ ndị Igbo ji eme ọnụ, ndị a bụ oke nwa ala Igbo gburugburu, ndị that is odogwu. Eji akpọ mmadụ odogwu bụ ihe onye na-eme. Biko ụmụ nwaanyị Igbo si ka anyị bịa kelee Gọvanọ Otti n'ime na mmekwasa. Daalụ rinne. Ị na-aga anya na-etu gị aha maka na ihe bụ otu onye si aga ka ekwe ya si na-akụrụ ya. Gọvanọ Otti agị nwa aka, agị nwa aka, agị nwa aka, anyị ji gị eme ọnụ. Daalụ. Imeela, ịgbalịana. God bless you. Ebe isi na-ejere ala Igbo ozi, anyị si ala Igbo chekwaa gị. Ndị mama si ala Igbo chekwaa gị n'Eke, chekwaa gị n'Orie, chekwaa gị n'Afọ, chekwaa gị na Nkwọ. Ise, ise, ise. Ndị gọvanọs ndị ọzọ ketenụ n'ụra. Elee egwu nwanne anyị nwanyị, kulenu n'ụra, kulenu n'ụra. Kulie na abụ gọvanọ kete n'ụra n'oge aha eruona. Eji amara mbe na abụ nke bụ oke. Gọvanọ Otti egosi n'ụlọ na o kwere omume. Nye ahụ na-arahụ n'ahụ unu na-eku ume ka na narị ugwu na o kwere omume. Nwaanyị abịa gwacha anyị ihe anyị ga-eme were gaa n'ihu. Gọvanọ Otti EQA. Oke nwa ala Igbo zuru ezu, duru anyị na-aga, anyị so gị n'azụ. That is hey, anyị ka na-abịa ka anyị chie gị odogwu maka na o ruru gị. Ndị gọvanọs ndị ọzọ ketenụ n'ụra. Bọsị ahụ chi aha abụọ na Gọvanọ Otti is making it happen in Abia State. What are you doing in your state? Ịbụ gọvanọ na-ekwu n'ọnụ, na mgbịrịgba ọnụ, ekwe m n'otu Chukwu. Anyị bụ gọvanọ, ị na-eme isi kpọkọkpọkọ. Your time is going. Obere oge, election eruo, ị chọgharịwa onye na-ebu ballot box. Now write your name on the sound of history, because ụgwọ ọrụ dị mma ka a ga-eji wee tụnyere gị ọzọ. Ụgwọ ọrụ dị mma ka a ga-eji chete gị ọzọ. Gọvanọ Otti, God bless you. We love you. We love you. We love you. We love you. And God will continue to keep you and guide your footsteps to more success, to more breakthrough in our Bali. Thank you so much.